Oya bokita dia. Ori eri mmadụ ori eri bụ anụmanụ. Nkịta na ebene na pigin na ọbọgwụ ka ọ na-eri. Ori ewe mmadụ na family mmadụ. Ori nwa after effect. Ka na-ekwu na okiti na nwa after effect. Okiti ma na-enwe after effect. Ihe je gbaa ya n'afa egbuchala gị ya. Ihe gbaa ya n'afa na egbuchala gị ya. Ekere ọrụ eke. Ọbịa dịrị ya ka anyị tiri ụlọ ọkụ ọhaneze na-aga m ntị ndị nna-eme Adokwu ya bụ ndị mmiri mgbe eji na na asị na ntọ na-esi ndị gbata ntọ ka esi adị ọgwụ ntọ ọgwụ ofu Ijele ya bụ dị ncha akpụcha ya ọ ncha ewere nke eji asụ ụchụ nke obi na-agwọ eze anọ Ọkịja gbapụ ọsọ bịa were nke ya sụrụ gị na-arụ bịa ozugbo ka ịrụọ nke ka ọ gaa ụfọdụ ya a na-agwọ n'ele ọgọ n'ele ọgọ dị ire etinye ya bụ ọgwụ n'ọkụ a na-agwọ n'ele ka o dere igwugwu ọgwụ n'ele ele jedibịa jika ibia bụ mgbọrọgwụ agwa zọkwa anyị anụ oge ije bịa were ọjị bịa zọbakwa anyị ndị ntọrị mmadụ akarịa ndị mgbapụ ọbara akarịa na maka gị na ọ na-eme ihe karịa nwata ọkpọbachi ya Chukwu bụ ọzọ bịa were ọjị bịa zaa ya okwu mmazira dike n'ọgbọ na agụ ada atụ egwu ọya na amụrụ agụ n'ọfịa ọnne ewu ada atụ enwo n'elu maka na abalị adị ebi enwo n'aka o ji eme akara ugwu abalị asụọ ya nni anyị Igbo gbagota anyị Igbo gbagotaba anyị Igbo gbagota anyị Igbo gbagota ihe kere Igbo gba ọsọ ihe kere Igbo gba ọsọ ogwu enu ọ na-eme dibịa kwuo n'ukwu karịa ọma kpọbachi ya ọ bụ mụ bụ ụzọ dị na n'Ọkịja na-akpọ gụ na-eji m ofe mere m gaa ọbụ onye mega mmadụ ome onwe ya ka m ji wee na-akpa n'Igbo si agba ọsọ anakịrị Ọnịja bịa gwa agba ọsọ anakịrị Ọkịja gba ọsọ ma ọzọ na ọka ntọrịa karịa na ọgwa nwata na ọkata ọtụbara omelo ka a ji esi bụrụ nwanne ya nwata na ọkata ọtụbara nwoke mara ya nwaanyị mara ya esi nnukwu nne ya wee mụ ya nụrụ a esi nnukwu nne ya wee mụ ya Obokeke mara ya nụrụ a Obokafọ mara ya nụrụ a amara ya n'Eke amara ya n'Oge amara ya n'Afọ amara ya na Nkwọ amara ya kpọrọ Ngozi aka anyị na-ebịa tata anyị ga-ebeta gburugburu n'isi n'ọba asị ọnụ ka anyị na-ebe gụ eji ọgwụ amaghị nrụrụ a eji arụsị wee amaghị nrụrụ a eji ebere wee amaghị nrụrụ a eji okwu ọnụ wee amaghị nrụrụ a eji iji ụkwụ wee amaghị nrụrụ a eji igbu izu wee amaghị nrụrụ a ihe ọbụla eji wee amaghị nrụrụ taa ka anyị na-ebe nrụrụ ahụ nrụ nwoke mara nrụ nwaanyị mara nrụ Okeke nrụ Okafọ nrụ Okonkwọ nrụ Okafọ nrụ Okeke nrụ Okonkwọ nrụ Okorie nrụ mara ya aka anyị na-ebịa tata ndị eji ọgwụ wee mụ ya ndị arụsị wee mụ ya na mmiri wee mụ ya iji ebere mụ ya iji okwu ọnụ wee mụ ya iji iji ọgwụ wee mụ ya iji ịtụ aka wee mụ ya ihe ọbụla bụ iru bịa mụ ya nụrụ mmadụ ụlọ ọgwụ nwere ka anyị na-ebe ya anyị na-ebe ya n'Eke anyị na-ebe ya n'Oye anyị na-ebe ya n'Afọ anyị na-ebe ya na Nkwọ ọ naghị were